Ndewo ndị ọma na-ege m ntị mgbede ọma. Amarachukwu ka I've come again na-abịabu m ọzọ. I want us to talk about something. Like onye ọbụla weta ntị gị ka anyị kpaa ya ka ọ dị ka nkata, maka na ịma na asị na okenye ada anọzikwa n'ụlọ, mana oge ụfọdụ kịta okenye na-ejizi aka ya wee bụrụzie ya bụ ihe eje tinye o wee na-amụzi n'ogbenye. Okwu nchọ ka ekwu wee bụrụ gịnị wee bụ ihe gbasatalụ ọzụzụ. People have been telling me, why am I pointing this out? Why am I pointing this out? Why am I pointing this out? Now, why I'm pointing it out is that things are spoiling. Ife na-emebi o. Ka m kwuo onye atakwana m ụta. Now, kedu ka mmadụ ya esi wee mụọ nwa? Nwatakịrị adịlị 16 years, ị na-atụ nwatakịrị anya ego n'aka. Nwere ife ọ na-arụ. Kedu ka ị esi mụta nwa nwaanyị? Nwa gị nwaanyị adịlị 16 years, nwa ikorobịa ebulu moto chọta ya n'ụlọ, o mebe ya na esolukoba apụ. Ọ ma mbata 2 days 3 days, abata egotelu gị bread na mmanya ma nye gị ego ị na-alụlie. Kedu ka ị esi wee nọdụ nwa gị nwoke ma nwa gị nwaanyị na-enwere ọdị nwatakịrị na-amabeli ihe ụwa nye, iwere ya na-atụnyelu ndị ọzọ nọ n'iro? Why like kedu ife na-emezi? Enwe ife na-trend kịta anụwa allegedly na TikTok, nwatakịrị a si na-eyuzu. Kedu, how did we get here? How? Ọzụzụ adịrọzi, nsọpụrụ adịrọzi, enwezi onye na-akwa elu ibi ugwu, onye fụtazi ihe gụli omebe. Nwatakịrị pelu mpe, enwe nke videos ọ na-abụ nnene katansi ogini. When did you start giving your mother money? When I was 16. How much? 70, 80, 100k. Ịnalụti n'akpa. Kedu ịchọ ka nwatakịrị ya nje mebe? Maọbụ ịpụta isi ya ọnịnara afọ ọgbọ gị nke a jikwa mee, nke ọzọ ejikwara. Ka ịchọ ka o mee? I feel like some parents should do better. Why are you pressuring a young child? Na-enwebeli ife ọma. If you did not live your dream, don't put it on a child. Don't do it. It's not fair or they're nice. I don't know what is going on now. Amarom kamasi no Google enwero m ike ịkọwa what is going on. Why are we acting as if we don't have culture and tradition? We have somewhere we are coming from. Ihe a na-asụ m, ọ na-ewe m iwe. I'm angry like this. Ọ na-ewe m iwe. Ọzụzụ aghọtazi m. Nwatakịrị dị 16 years, o jelu batabulu Benz, ị na-eti ọ bụrụ ọsọ nwa onye ga-enye gị. O yuzuo ụgwọ ọgwụ ego, blame nobody. Nwatakịrị nwa agbọghọbịa, ọ pụọ, nwatakịrị dị 17, 18, ọ na-abata moto a drọpụọ ya, o tie gbaa. Ọ bata, ọ sị gị, mommy, do you know ịkwado? Daddy, do you know ịkwado? Mbosi nkata ga-ekpudo onye ahụ. Onye akpọkwana Amarachukwu ka ọ gwụkwa ka ọra m n'ọnụ. Kemesịa.